see. Gina na di ha say. Hey. Umadi Igbo kwen. Hey. Umadi Igbo kwen. Hey. Umadi Igbo kwen so no. Ona ne ka di eme. Ona me ka di eme. Asimo na me ka di eme. Iye kari atwa ya aka. Ufuman. Ha. Bam. Umadi Igbo. Ugboro na ka ihe ga-eme anya amụrụ ihe. Asị na oke ya na-anọ n'ụlọ ewu amụọ n'ọbọ. Ị gakwa na-anọ na mmiri ncha abaa gị n'anya. Gbagodi n'anya ihe na-eme n'obodo ugbu a. Ụmụada Igbo, unu ga-anọ na mmiri ncha bụ unu anya. Ebe ụmụ okorobịa eburu ụmụ nwaanyị na n'ụgbọala ugbu a. Eji ha gaa bee mpaghara ahụ ha dị iche iche, eji ya gwọrọ ọgwụ ego. A na-akụ ara ebe niile dị iche iche. Enweta ha n'ụlọ oriri na nkwari niile dị iche iche. Ya bụrụ ụmụ nwaanyị bụ target ha ji eme ihe niile. Ụmụada Igbo, unu ga-anọ mmiri abụ unu n'anya. Abụ unu n'anya. Anyị ga-ekwe. N'obi. Lekwa sanwa dị ka mụa. Lekwute ndị. O were ring nye m since 10 years. Hey! Sa ga-alụ m gawa n'obodo oyibo. Apụzie m ebe a na Nigeria. Iwe na-ewe m. Ezigbo iwe na-ewe m. Ihe niile ụmụ nwoke na-eme ụmụ nwaanyị n'obodo a. Ụbọchị nke taa ọ ga-akwụsị. Ọ ga-akwụsị taa. Maka iwe na-ewe m. Dịka gịnị? Obi agbawala m o. Enwefikwa m joy o. Nna ndị ezola joy, ndị emeela ngwogwo. Ịma nke kacha agbawa m obi. Nke na-eme m echeta ebe nke na-agbụ m anya mmiri bụ na nwa okorobịa nwamba nshi ga-ali obi were nne mụrụ ya amụ. Nne chere gị, nne buru gị for 9 good months. Were nne nyere gị ara si na iji agwọ ọgwụ ego. Igbo gbata ego ọsịsọ. Iwere mma gị gwa ọgwụ ego, egerizie ka ị kpara. Na-ewere ụmụ nwaanyị na-eme yeye. Apara ụzọ ọbụla ebe ọbụla ị nọ, akwụkwọ ọbụla ị mere, ịba na net ihe ọbụla ị ga na-anụ, nwa agbọghọbịa gbara ara, nwa agbọghọbịa mere nke ọwụ ụmụ nwoke ka anyị pụtara ụwa. Ya m na-agwakwa ụlọ ọ bụkwa na unu ga-ekwe, aga m ekwe. Ewezikwa m joy o. Isi m apirigokwa kịta. Ma ihe nna gwa unu kịta na ya agaghị ekwe. Ihe niile ha na-eme taa ka ọ na-ebe. Ma ha kwere ma ha ekwe, anyị ekwe. Maka na asị na ekwe ga-ekwe na gịnị? Anyị ga-ekwe ekwe. Anyị ga-ekwe ekwe. Ụmụada Igbo anyị ga-ekwe. Asị ya kara eme gịnị? Ha ga-amata na ya pụtago n'ọgbọ. Anyị apụtago. Ka ihe bụ ihe? Iti isi n'ụzọ ọhịa. Asị ga na-erepụ nwaanyị ebe a. Ga-erepụ ha ebe a. Erepụ ebe ka ọzọ. Anyị jiri uwe ka anyị iche. Ọ bụ the same authority ha nwere ka anyị nwere. Ọ gịnị? Ọtụtụ ahụ kere ha. Ọ ihe kere anyị. Chineke kere anyị ọdị isi abụọ. Ọtụtụ ahụ. Ọ gịnị dị? Anyị apụtala. Anyị apụtago n'ọgbọ. Ha ga-ama na ya abịago. Nye kada afọ anyị aka. Azọ kadala. Anyị ga-adị aka. Ụmụada anyị ga-eme gịnị? Anyị ga-adị aka. Ọ gịnị dị? Biko ọsọ ugbu a na anyị ga-eme ha 30. N'ihi na enwere ihe e kwuru n'Igbo si dat na ose ka eji ata n'urere ure. Anyị ga-ekwe ekwe. Anyị ga-ekwe ekwe. Anyị ga-ekwe ekwe. Anyị ga-ekwe ekwe. Ụmụ okorobịa bịa ghọọ ọbịa. Anyị ga-ekwe ekwe. Ụmụ okorobịa bụrụ ghọọ ọbịa. Anyị ga-ekwe ekwe. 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 Okorobịa bụrụ ghọọ ọbịa. Anyị ga-ekwe ekwe. Okorobịa bụrụ ghọọ ọbịa. Anyị ga-ekwe ekwe. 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 Okorobịa bụrụ ghọọ ọbịa. Anyị ga-ekwe ekwe. Okorobịa bụrụ ghọọ ọbịa. Anyị ga-ekwe ekwe.
na motaya. Come ba fe ba oso. Hey. Tiara oso. Iko tara mo mo ka tara na mota. Fa mo ka na mota oso. Onaje. Mera oso kana wawa. Abana magola ahụ. Ana ekwu na anyị gbatara ọsọ ndụ gị na-ekwu okwu agara. Makwa so ụmụ nwaanyị a emege ihe ha chọrọ ime taa ha emege sonsido. Mụ na gị na-abụ nga anụ ugbo anụgule m efent. Mụ na onwe m ogodo na m laa ya gụ m enweshi ike ịla ya. Gịnị? Na ọkwa ndị anụ gị ọbara m ka dị n'ọkụ ni. Ọbara m ọkụ ka m metagara ebere enwe m ike isi nga agbanwe kilomita wee here emere. Eso? Bụ ọ dị m ka dị hot metụne m aka n'obi. Ewuchi m. Nshikọ. Isi megoro onye ebere. Emega m gị ebere both your age. Mbie ga aka ntị gị shọkọrọ. Mbie ga aka ntị gị shọkọrọ. Abịakwa. Obiọma na-akpa m na ụmụazị Igbo ụmụ nwaanyị amụrụ n'anya ha mụrụ n'anya ife ihe a nọ na-ekwu n'ime ụlọ nga ha so ụmụ nwoke na-awa ha kpọrọ ha iji ha gwọ ọgwụ ego ụmụ nwoke ebe ọ na-apụtara na-eyi ụzọ ụmụ nwaanyị otu ọbụla na kịta ha mụrụ gị anya onye chọọ eme anyhow ha nye ya anyhow nga ahụ ogodo obi ụtọ obodosa ha ji ebido ọnwụ na anyị daigara ha n'ọnụ nye ewe accident mana Chineke azọpụta gị ka ịhụ na okwuchukwu ada atasi mgbe ihe mere n'ụwa anyị ga-eji azụ ụlọ anyị banyekwu n'ime ọhịa anyị chenji onye shi front gafukwe ya bịa si ebe nsụkọ Obi adị m mma.